want to let you all know, especially the church member of ICS, all your support this year, especially the financial member. We want to officially recognize you. So let me give my able secretary, Master Francis, to help and guide us this journey. At this point in time, ladies and gentlemen, Igbo Cultural Society Austria and friends, we need to recognize and acknowledge our active, financial active members. So, I call on the chairman of Igbo Cultural Society Austria and the person of High Chief Christian Yes, there you go. Thank you very much. Yes, you're a wonderful chief. Igbo Mamano, Eleno, Zono, Biko, Agamijo Herano Bunu, Napolite, most of the chairmen, committees in the Noboda, Napolite, Chairman and Danedo, Robia Sorona Diga. The correct them, Chairman and Neru, because only the Chairman and then what? Open man, Boego, only the go to Webiri, Mane Bido, Nagamakistadom, Ahizu, former Chairman on Igbo, because even on the stage, because if you are Turugo, and Igbo. Magistrador ahizu biko Magistrador ahizu na polite Magistra Chukwuemeka Godwin Ago okay mmadụ biko Magistrador na stage Henry Ozuzu took a bold step to Papa Biaki and all, Biaki and all, and can have what they can the body again. As a major pool, they have to be because Henry Ozuzu now puts out Diana Papa, Madrid, Magister Doctor Samuel Ipaku. Doctor,
akwụkwọ injinia John Okeke injinia John Okeke biko ọgụtebe n'isi oche ọgụtebe na ịbịa ka akwado gị otu a ka m na-akpọlitekwa Dr. Okoli Samuel Dr. Kachi Dr. Okoli Samuel ex-chairman Anambra State Community in Austria. I na-ekele ya ka ọ na-agbagote ka anyị na-agbalitekwa mmadụ dịka ọzọ Tony Marenze obi adịkwula nke mbụ na mbụ Michael Uwewu na-akọrọ ya ọrụ ọkọ nso biko na-akọta akụkọ ya I also known as SPC. Okay, anyị na-akpọte ka ọ na-akpọte ka anyị na-akpọ mmadụ dịka Mr. Maazị Michael Uwewu and Michael na-apụta ka anyị na-akpọ mmadụ dịka Henry Maduba Maazị anyị na-akpọkwa mmadụ dịka Justin Egeọnụ. Yes, ka Justin na-apụta ka anyị na-akpọkwa mmadụ dịka the Igbo Vice Chairman Igbo Cultural Society in Austria Maazị Anthony Egwibe. Ka the Igbo Vice na-akpọkwa ka anyị na-akpọkwa mmadụ dịka Dr. Chukwuma Agụ biko Dr. Chukwuma Agụ our Igbo Vice na-agbagote ka a na-edekorete ka anyị na-akpọ mmadụ dịka Dr. Chibo Onyeji Dr. Chibo Onyeji Maazị Anthony Izundo biko onye onyonyo gbagotebe ka ọ na-agbagote ka anyị na-akpọkwa mmadụ dịka Vitus Nwachukwu ka ọ na-agbagotekwa ka anyị na-akpọ Maazị Ọzọ Chukwuchekwu biko Maazị Ben Ibe Egbulam biko gbagotebe ka Maazị Ben Ibe Egbulam na-apụta ka anyị na-akpọ mmadụ ka Magista Dr. Jude Okonkwo biko kwadobe na-agbagote biko ka a na-edekorate Magista Dr. Jude Okonkwo ka anyị na-akpọkwa Prince Patrick Orisakwe the second prince in the house Prince Patrick Orisakwe na-agbagote
gbagotebe. Maazị Ben Ibe Egbula ọbụ na ọ nọ nso ya gbagotebe. Anyị na-akpọ the Igbo General Secretary, the Igbo Cultural Society Austria, Maazị Jonathan Ezeude Egbula. Anyị na-akpọkwa mmadụ ka Ndobesi Njọkụ biko ya gbagotebe. Meshibe. Igbo ebuka. Chacha Igbo panu. Nienu. Zonu. Abiko secretary ndị Igbo. Aka na-ede akwụkwọ ndị Igbo. Maazị Francis. Akata. Ịghọtago? Abiko siko yi ife n'ọnụ. Enwere kwa list na-aga. If you will be omit your name, that does not mean you are not a member of Igbo Union. This particular award will reach every member of Igbo Union alive. Only the daily member can get it. And virtually, I want to use this opportunity. Joe, DJ Joe, hold it. I want to use this opportunity to call upon the chairman, the youngest chairman in fact, the youngest chairman Igbo produced by Adriana, Onyeka High Chief Sir Chris Ajuzile. Isibuko, Nayorugo. Yes, God bless you. When you show up for yourself, we're going to say Jesus. God bless you. Yes. Huh? Hold on. The chief servant, above the chairman, only make even united and I'm with her. The way she so chairman going to carry those here. And because I know now the son, oh yes, what about your number now? Yes. God bless you. What about your number? How about your number? Yes. Oh yeah. But what's your program? I gotta be on you. Okay, God bless you. God bless you.
Come on. Wherever you are, I can be sure there. Also, As a matter of fact, this guy, every year if we want to do an event, he always gives us bus. You know what it means to hire a bus for 3 days. He always gives us a bus. On that note, Igbo Cultural Society wants to identify with you. Please, yes, please take a royal step. Take a royal step to home. Thank you. Thank you. You're welcome. You're part of us. Thank you. We really appreciate you for your support.